Ọhaneze mma mmanụ, eji m n'aka na ịgbaraja. Anyị awụchiela ọzọ n'ụlọ ọrụ bụ Ogbonge telivishọn nke a kpọrọ Igbo Dream Television IDT n'aha ịchafụ, ebe anyị si ewetara gị nke na-eme n'obodo anyị. Ile anya n'elekere gị, ị ga-ahụ na ọ kụọla elekere 11 n'ụbọchị tata bụ Fraịde, ahịa Orie, n'ahọ onye nwe ụwa niile. Abụ m Nwaada Chinyere Sel. Isi akụkọ anyị: Maazị Alụ akwana arịrị banyere esemokwu dị n'etiti ya na enyi ya nwoke bụ Omenala. Maazị Alụ, onye dị ọkpụtọrọkpụ, mere ka anyị mata na ọ bụ eziokwu na bido ụbọchị a mụrụ ya na ya ma na ọha na eze kpọrọ ya asị, mana na enyi ya nwoke bụ Omenala ekweghị ka akpọmasị ọha na eze a metụta ya. Maazị Alụ kwuru sị na ọ bụ ezie na ọtụtụ ihe bụ ihe asị bụ nke ya, dị ka ịdakpo nwaanyị n'ike, nwata ịnwụ n'iru nne na nna ya, igbu nwaanyị n'afọ ime, wee dere gaba. Mana ọgbọ a emeela ka ụfọdụ n'ime ihe bụ nke ya bụrụzie nke Omenala, nke bụ isi sekpụ ntị esemokwu ya na enyi ya nwoke. Maazị Alụ mere ka anyị mata na esoro otu ọgbọ a si akpaso ya agwa, na oge na-adịghị anya na enyi ya nwoke bụ Omenala ga-ala mmụọ. N'aka nke ọzọ, anyị jụkwara na enyi ya nwoke bụ Omenala iji wee mata ka anyị ga-esi wee kwọọ ya bụ onye ukwu wara. Omenala n'aka nke ọzọ gwara anyị wee sị na onye na-arọ onye karịrị ya anya na-agba ya nkiri, maka na oke soro ngwere maa mmiri, ọkọ na-ahụ ngwere na ọ gaghị akọ n'ahụ oke. Ọ gara n'iru wee kwuo sị na ya ma na mbọchị ụtụtụ na ya bụ arụ ụzọ wee dịba n'ụwa, mana na ihe na-ewezighị iwe bụ na ọ na-emezi ya bụ arụ n'agba ahụ ụwa a na-agụnyezi ya ka ya bụ Omenala. Maazị Omenala kwupụtara iwe ya wee sị na ya kwenyere na egbe bere ugo bere, mana na enyi ya nwoke bụ arụ ekweghịzi na ya bụ egbe ga-ebe, na ọ bụ ya mere ya ji wee sị ka nku kwaa ya, maka na ọ narala ya ọtụtụ ụmụ ya niile wee dula ha na mmụọ. Ọ gụnyere ụzọ o si napụ ya ụmụ ya, dịka igbu nwaanyị n'afọ ime, ụmụnne idinarịkọta onwe ha, nna idina nwa ya, nwata na-anwụzi n'iru nne na nna ya, na ọtụtụ ihe ndị ọzọ. Maazị Omenala, onye gara n'iru wee kwupụta iwe ya wee sị na ihe kacha agba ya anya mmiri bụ otu arụ si wee na-anapụ ya ụmụ ya ndị ya fụrụ n'anya, ọ kachasị ụmụ ya ndị nwaanyị, ndị na-abanyezi n'ihe a na-akpọ jikọ, nke a kpọrọ hookup n'aha bekee, ma ọ bụ akwụna, ka a ga-asịzi na ya bụ ihe abụghịzi ihe ọjọọ. N'aka nke ọzọ, Maazị Alụ na onwe ya kwuru ọnụ ya wee sị na o nweghị ihe ya na-amụnye ọha na eze, na ọtụtụ n'ime agwa ha na-akpa bụ nke ha na-amụta site n'aka nne na nna ha, ndị enyi ha, ebe nlekọta mmadụ na nta akụkọ nke a kpọrọ soshal midia na bekee, wee dere gaba. Na ụfọdụ n'ime agwa ha na-akpa bụ nke ha si n'ụzọ dị otu a wee mụta, na ọ bụghị nke ya kụziri ha. Maazị Alụ, onye gwara ụlọ ọrụ anyị wee sị n'ezie na enyi ya nwoke Omenala tọrọ ya ezigbo ụtọ, na ọ na-ewute ya otu ọha na eze si wee bute esemokwu nke na-ekweghị ndozi n'etiti ha abụọ. Omenala n'aka nke ọzọ kwuru wee sị na ihe kacha agbawa ya obi bụ otu ụmụ ya ndị nwaanyị ya fụrụ n'anya rinne si wee banye na ya bụ ebe nlekọta mmadụ na nta akụkọ nke a kpọrọ soshal midia na bekee, wee na-agba ihe kwesịrị inwe ugwu n'anwụ n'ụzọ dị iche iche maka njikọ nke a kpọrọ hookup n'aha bekee, ka a ga-asị na ya bụ agwa abụghịzi ihe ọjọọ. Ndị be anyị, ya bụ ihe gbakwutere nte karịkwara nụ nte, maka na ụzọ onye ziri ezi n'anya ya, mbọ niile anyị gbara iji wee dozie esemokwu a bụ ihe efu. Ọgwụ bụ ya bụ akụkọ nke ụbọchị taa. Gị onye ọma na-ege anyị ntị, gwakena anyị n'okpuru ihe onyonyo a ụzọ iche ka mma isi wee mezi esemokwu dị n'etiti ndị enyi abụọ ndị a. Ị chere n'ezie na ihe Maazị Omenala kwuru bụ eziokwu? Ọ dị gị ka aha ole ma ole na-abịa n'ihu na ọgbọ a ka ga-ama ihe bụ Omenala
ì chere na ọgbọ a maara ihe bụ omenala n'ezie? Ajụjụ ndị a bụ ihe anyị chọrọ ka ị zaa anyị n'okpuru ihe onyonyo a. Cheta, ọ ka bụ na Igbo Dream Television IDT n'aha ịchafụ ka anyị si wee wetara gị ya bụ akụkọ. Abụ m Nwaada Chinyere Excel. Chebiri anyị n'uhuruchi echi niile oge anyị na gị ga-anọkọrịta n'egwu ọnwa. Ka emesịa nụ.